Chukwu ga-emenu nenu wanodo nke mmadụ na-ekwu n'ọbụ nkịtị onye ọbụla nwe nchekwube na Chukwu uche Chukwu kasị na kasị onye ga-emezili mmadụ ka Chukwu Chukwu tibel mmadụ n'enu ụwa nọ mmadụ ama napụ ya nọ ọnụkwanụ gopụtalụ every yearly festival watch good to make kind of do preaching you watch a confession people na-enye n'ihe ọ gbasara ndị onye aka just to watch and see need to make how much just to watch the video watch at the festival ka ito so ga ka watch wele anya gị ife bende wele anya gị be na comment section e kọwala anyị otu si aga nsogbu adịrọ na asị na omenala Igbo ama nna watch obele nwa Chineke ji azọ Igbo ndụ ekene n'afọ ọgụ chief ndị ananne okite na nteja bọgụ nini diko nwa na nke bi ọsịsọ onye mmadụ aba na-ekwe egwu eze nwaanyị amụ okite ọchịchị a na-agbara ebi n'anya okite mmemme obodo abụlọtụrụ ma bụrụ mma maịtị nweke tọnda maịtị mabụ umelebele ameketa isi aka melụ n'okwu okwu ihe ụmụ anụmanụ nteje ameketa anyị na-emere obodo mmanwụ ameka bụ olu dibịa ọbala tule ị na-eme mma ị na-eme ụlọ mma emekwu mmadụ mma ameke alịba agọm
chasi nwene mmanwụ abatacha mma anyị na-emere obodo mmanwụ onye chi na-egburu mmanwụ ekeneche mma chasi nwene eze omemma onye nwane ọgbanni ha na nne yi mulere mmanwụ ekeneche mma chairman YouTube mmanwụ ekeneche mma ọgbanni alịba agọkwa m milebele obi anyị egburu m ide mmiri orimiri mmanwụ ekeneche mma rogbo ekwensu na-emeli alụsịa na akwa obere ekwe egwu eze nwaanyị m obi ide mmiri na anyị na-emere obodo mmanwụ anyị bụ ịgbanwe wee lubie obi ide mmiri nwere na nwe ya mere badide na bebe kpụrụ ebu nnata mma alụsị nwere obu ege na iwu na-ekwu mma ịza na mmanwụ abatakwa be gị atọbụta ịkpara awụ ọwụsa ịzana egwu bona Chief Dr. aja na ndị egwu mmanwụ ekeneche mma aja na mmiri dike onye nwe na aja na nke bịa mma oji mgbọrọgwụ eme ibe na agụleri na bebe na anyị na-emere obodo mmanwụ ọzọ mmụọ ogbenye na-ekwe egwu eze udo onye obere obue na-eburu mmanwụ onye nne ya tụgburu na-atụgbu mmiri dike mụ na-emere obodo mmanwụ chiadị ikuku ebunere mara ịra Paul and Bewa Caro Bonago, yes, on Chicoka in Bokovosho. Abana, Kawanwe, Alon, and Bewa Paul. Melor and a Quegueze, why am what you don't know in a globe, Chihu. Paul and Yapolis, Adamu, no two. Brother Michael Dodge and Amakode, brother Abana Gawanibe, and Namago is Yagolabo, brother Dodge in a Quegueze. Eze omemma ana m agba agụleri na bebe agbara m ndị Igbo na ọ bụ na agụleri ka Igbo si wee bido mma unu na-esi ngọ ọ bụ na agwụsị abịa agụleri ngosi ibe si wee nyiri Yoruba abịa agụleri ngosi ibe nyiri eze omemma na anyị na-emere obodo mmanwụ ị gala abịa ibe anyị nzukọ obuwe na oburu obo nọja nwa oboli nya bụ ogbu igala ọ bụ na Ọnịcha abịa na agụleri mma nzukọ Ọnịcha ibe si wee nyiri ihe mmụọ Ọnịcha ana agụleri anọ Ọnịcha mụ na-emere obodo mmanwụ dịka Asaba bịa ibe anyị ngosi obuwe na agụleri na bebe ọ bụ na Igbo na-esi ngọ na agụleri abụrụ isi Igbo onye si na bebe bụ isi Igbo eze omemma ndị ọranaeze ndị Igbo bịa na-abịa mwekwu ihe ọnụ ka o gosi na bebe ibepụsenta Igbo na bebe ibepụsenta ụwa na bebe ọ bụ na ụwa niile na-abịacha mma egosiwesenta ụwa na agụleri mma so nwa ododo malịa na bebe mmeli dike eze ofe bụ ikpe ga na-eme n'ụbọchị taa anyị nọ na ndụ n'ụbọchị taa na nke alụsị Duneb Ogbueri na onwenye ụnụ abụghị obele nwa Chineke ji alụ ọrụ ndị Preachers Igbo ndụ a sị na omenala Igbo ama nna nna ya ka anyị na-ekwe ọkọwara anyị ihe ọ na-eme n'ụbọchị taa anyị gbana oriri agwụgwọ nwere ọnya kọwalụ nkụ n'ofe ya na ndị Preacher n'ụbọchị taa odogwu nwoke nna m anyị na-eri nọ kala mmadụ kala mmụọ wee na-asụ na bego anụ mkpọrọ nkụ na-eji ọnụ nna m anyị na-eri nne That's no man. I'm making a wedding there. If I had the table, I'll see a book. The cabin came. So no, I can't not that. Oh, Yamwata, yellow waka. Na mbuli tu mwako wana tunono. Sasa na kama mwaka yejezu nyo ni bambo. Basi mbu ike. No basi mbu so blogger like. No ya kai no ta. Wana se na ku mwaka jono ibuni ne ka na amengusi arota. Na ayi so raro na. Na se na karo na na. No ife oma yeme na ro na bia bia kai na ku oku ya. Mana ku na mbulu boso na fo no karo we na. Ku mwaka jono ibuni. Na ku ndi ne wore go enwe go ndi ne goro mo go go. Na ku ro go lo fa ya ku ugbo. Ndị mgbara na na-edere ọrụ mgbara fa edere
elụva igwe ndị na-azụ afịa na be Joneb bụ ụmụaka Joneb na-azụ afịa n'uru ya galụta isi ego ndị ya na-eti elụva wepụ ahịa ndị ọrụ ebe a na-enweta promoshọn na-enweta kọntaktị ndị ọhịa na ahịa na-abịa na be Joneb na agwụ na ọgwụgwọ nsọ ya bụcha nke ba niile ndị na-achọ nwa na agwụ na nwa ya erufe aka n'ebe anyị na-ayọ gbuo na-asị ka e mere ya nke arọ na agwụ na nke arọ ọzọ ya amakarịcha omenala Igbo ma nna nna mana ozuru obodo nwere omenala ọ ebe nne na nna debere anyị anyị na-eru nne ka ị ga na-etu gị Igwe ama obi eze mmụọ n'obodo eze mmụọ nke Igbo anyị na-eru nne anyị na-eru ọ bụ egwu bịara eme asị na omenala Igbo ama nna nna omenala ndị adịlị ndị anyị mechie ha ichi ka ndị ya kalịtụ nna m nke afọ a na-etu gị n'afọ ejimala gị Prince Godwin Chikele Nando of Amaku Kingdom. This is Amaku village. Kedu ebe anyị nọ ugbu a? Anọ na Joneb. Alụsị ego na Nando. Na Nando. Na-eme ọbụghị blọga ala. Kedu ihe ọ na-eme n'ụbọchị taa na nwere olili alụsị Joneb. Ọ na-eme olili alụsị n'ụbọchị taa. Kedu ọfọ ị na-agọla ya n'ụbọchị taa? N'ọdụ ọma. Ise Igwe ọdụ ọma. Na ma ekele nke nke na-echukwu gị Prince Godwin Chikele Nando of Amaku Kingdom. Ekele nne o ya sị mata afọ gị na nke na-etu gị ike Jehova nna m ekele nne anyị na afọ na nọ ndụ ike m na ndụ n'ụbọchị taa maka olili agwụ Joneb nwezi kedu ọfọ ị na-agọla ya n'ụbọchị taa na okwu ị na-atụrapụrụ ya ọ na-agọlụ Joneb igwe tata ọ ya adịrị ya na mma ugbo n'aka ndị okwute ugbo n'aka okwute agaghị okwu ego oyibo ebe niile ọ na-eme ego ji abịara ya ọ ya na-abịara ya oyibo anyị na-ekwu anyị nwakwana ọra mmadụ bịara ebe taa ka anyị nọnyere ya ife ọma ya erute anyị nso ife ọma ife anyị na-eme na-enye anyị ego asị na ọ ya na-abala anyị ọ ya na-abala eke ọ ya na-abala ọya ọ ya na-abala abala na anyị nwawo ụmụ Joneb anya na-adịrọ anya na-efere mpe ọ ọgaranya ka nna ya n'isi ụmụ Joneb niile worldwide ma ndị na-ebe a ma ndị nọ n'ebe a ife ọbụla anyị na-eme nnekwu ego ka anyị na-ayọ ego ejizi agba na alụ na-eme investment n'oyibo anyị na-ekwuzi ọtụtụ nsikwa ego esi wee na-abachi n'ọdịnala ise nna Mike na-eri nne wee sị ijide ka iji onye sa jide ka o ji na ọ na-eme mma a sị na omenala Igbo ama nna nna ebe nna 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 ya debere ya ekele lụtakwa m ka a na-etuwe ọzọ ọmụawụ ọzọ ebe nna ya nwa na ndị ọbịa na-emesi ya ike rite mgbe ụtụtụ na-emesi ya great men nọ de anyị na-eri nne nna m olili ya bụ Joneb na Nando a sị omenala Igbo ama nna nna ụbọchị taa ga-adị egwu na ka ọchị Igbo ama nna anyị nọ n'olili agwụ n'ụbọchị taa for 3 days n'ife anyị nọ na ya n'ife ọ bụla Nando kem Nando anyị nọ ugbu a maka olili agwụ Joneb n'ife ọ bụla olili agwụ Joneb ka anyị nọ ya n'ụbọchị taa asị na ife ọ bụ na omenala Igbo ama nna ana ife ọ bụ ụbọchị a ga-adị egwu
nwoke na masị enweta afọ gị na nke a na-etu gị n'obodo anyị nọ n'ime ugbu a na vileji anyị nọ n'ime ya ụzọ akụ si na chi nna m ekenere nne anyị dọbara m na nna ndụ ugbu ọzọ ka ebe a na-eme ndị mmadụ ji weza aka ịza azụ efi karịa ewu karịa ọkụkọ karịa kedu ibe a na-eme n'ụbọchị taa tata ka ọ na-eri oriri alụsị ya bụ Ezichukwu Emeka Dr. Ezichukwu Emeka ozu ga-ebe na na ndụ igbo na ndụ niile igwe PDP Jonel alụsị ego a na-eri oriri alụsị Jonel today ya oriri alụsị Jonel nna m ekenere asụ na omenala Igbo ama nna nna obodo ọbụla nwere ka ọ chọ nke ama tọba anyị n'ọbe nna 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 anyị na-adịbela anyị anyị aga na-eme ihe na-aga n'elu kedu ọfọ anyị na-aga n'ụbọchị taa anyị na-agọlụ ya na ndị na-eme ebele ebe a n'ụbọchị taa ọgbọ na-agọlụ my brother bụ igbo na ndụ niile ana m agọlụ ya ogologo nna isi ike ọ butere obi ya sacrifice ụmụ nwere na-akpata ego na nwa ya nwunye nri ya power from power ogologo ndụ ezinụlọ ya abụ ya eji ama atụ ụmụazị na-abịa na-abịa ya akpata ego oyibo ụmụazị na-arụrụ aka ma nna atụ ọrụ ya ma nke ọbụ ebido bịara abịa okwu ji abịa nke ejiwa na-ya kia mma na m ekenere nne wesị ijide ka iji ọsa jego ji na-eme mma abụ ka isi agba mbọ na-eme ka ihe niile gazi nke ọma wesị ijide ka iji omenala Igbo ga-adị ọ ga-adị dị ka nka na ije na Eshia agwa kọlchọ ije eme ka ha wee kọlchọ nke be anyị ma aghụgbụ anyị na m ekenere nne Imo steeti emesighị ike nna m ochie ekenere nne ekene mene anyị ga-enweta ka ebe a na-eme n'ụbọchị taa ndị mmadụ ji wezi aka eze azụ ya na-ekwu n'ọka na ọ dị mmadụ na mma ndị dị Igbo na mma ndị Igbo bụ na mma ndị nwutere bụ na mma onye ọbụla bịara taa nke ọ ga-eti na ga-aka nke otu bịa abịa ọ adịra anyị nwanne ego adịra mmanụ kedu ọfọ anyị na-agọ n'ụbọchị taa kedu ọfọ pụrụ iche ị na-akọ ife dịba mma ụzọ mepee ụzọ ndụ ụzọ akụnụba nna asị ife ga-eme onye ọbụla bịara ebe a taa taa ejiri bles na ala onye ọbụla bịara ya ga-eji bles na ala nwa ga-eji bles na ala nwa a ga-eti eti ihe ndị bles na ọfụ ego anyị ka dị ka etinyechari agwa mmiri ata na azụ anwụra anyị kenere nne otubo m ga na-etu ọzọ leta m ga na-etu ọzọ Ugochi mere eze nke isi Imo steeti ndị nna m ochie anyị kenere nne n'ijide ka iji eze ejego ji ọ na-eme mma ejere bụ ọzọ Igbo ndụ ka ọ bụ omenala nna nna anyị batọrọ anyị zere mgbe gboo ka a na-azọ ndụ anyị kenere nne na nke a na-eturi nna m ezigbote afọ m bụ ebe m ka eze apụta na-etu destiny gosi na anyị na Mike na-eri nne anyị na-ebula n'ụbọchị atara nwa wesị anyị furu na ndụ pụta ndị mmadụ ezi azụ na ndụ ife na-eme sị kọtara mbe a na-eme n'ụbọchị taa asị na olili agwụ ka a na-eri mana eziokwu na olili Jonel na ndị ọgọziri ekele ya na nke o mere eme ọdịdị ike wee meliba na arụ achọ ịba eziokwu nna Mike na-eri nne kedu ọfọ pụrụ iche na-agọla n'ụbọchị taa ọkpọpụ iji nna agọli awụsị awụsakwana ngwa ahịa na agha ezuwekwa na ụmụ ya ga na-agakwa n'ihu ebe anyị jebido n'ilu uwe na-aja arụ na ọnya jide ka oji ọ na-agọzi ndị nọ n'ụzọ ije ma ndị nọ n'ụlọ ma ndị gburu anụ ma ndị na-egburu ndị na-enwere ego ya zụtara ebe ndị mmadụ eji wee gụọ ife ahụ na Mike na-eri nne kedu ebe na-ebere onye ọbụla bịara ebe a n'ụbọchị taa mgbe anyị na-aja azụ ebe a si bịa na-ekpere onye ọbụla bịara ebe a n'ụbọchị
Christmas tata so fọ nkwụ gị tụrụ na this compound na ịbịara ebe a tata ihe ekele oke ngozi kwue na ngozi ahụ ya akele gị ise letokwa m ka a na-eti ọzọ nna m ezigbo afọ a na-etu m bụ Oji Destiny nna m ekele rinne wee sị jide ka iji na jide nwere anyị na-aba bifo ending ihe a wee ego ga-eme ọrụ ụka ọgụgụ ala ọsọ ego ịma ngụta nwa agụta ego investment hotel tutu dekin everywhere nna m ekele rinne sị jide ka iji ya sa edeko ji ọ na-eme mma anyị na-echu live many people are watching you online. Nwoke nwoke anyị na-eri nne o nwoke mara maka nwaanyị ya bịa sị mata afọ gị na nke a na-etu gị akụchinyere nwata nke izizi na Nnewi nna m eke na-eri nne sị ije ka iji ọsọ dịgo na-eme mma a sị na ụbọchị taa na-eme 3 days festival oriri agwụ alụsị Juneb nwee na asịka malụ ọfọ pụrụ chi na agọlị n'ụbọchị taa ụfọdụ na-aga ụlọ ya adịla anyị mma ndị na-ekwe na Juneb ifeọma ya ka ife onye na-eme ka a na-akpọ ya ife Juneb mere ka anyị na-etu ọta mgbe anyị na-etu omeruwe ogbenye eze maka na many people bịara ebe agba aka wee bịa ma ha ncha wee zụta a sị m na ọya ifeọma ya mere nwoke merụ nwaanyị anyị akagbu ilo zọgbu ilo onye ọ na-achụ anyị nwada onye anyị na-achụ nwada ọ kọchibido ngwere ọ ya mụ isi n'aja maka ka anyị na-ekwu okwu maka na ife ọma ife m Juneb mere ike ine anyị ya fụ na-efe ika o nwere nke eji ego ji egote onye ọmelu ife ọma obote na nke egburu dị sie na esi ya ya akarị maka na nke lasi ye na nke egburu dị sie ka nke lasi nke na-esi ya ka nke dị sie ndụ nwoke ndụ nwaanyị ka anyị ha mee nke dị sie anyị emekwa nke na-esi otu anyị na-ekpere ekpere ọ dụrụ anyị mmadụ egbo mmadụ Juneb niile ma ndị ife anyị na-eme na-adụ mma ife dịkwolu ha na mma I can rinne afọ m na-agụ bụ the chairman nna m ekene wee sị jide ka iji asa jegona leta m ka na-etu ọzọ akụchinyere nwata nke izizi na Nnewi North South akene rinne sị jide ka iji the ebu chairman na ebu na after what happened in Ghana to you? Okay, I'm a the Arab boy, I can hear it. Arab boy, no matter whether I get that to no star, Nanando. I wasn't done calling me on the star, Tanua. Okay, I know more than I was saying, I'm going to that I get a million general sacrifice of the year. So, I I can hear it. You don't go put it in a goal away. I'm not going to have a save my million. And I'm going to have a boyano like it. I'm not sure if you have my American. I just really I
anyị kenere rinne wee na-asụ na ife ọgwụ bụ egwu na omenala Igbo ga-adị obodo ọbụla nwere omenala ndị na-ezo ebere anyị ewetara anyị ebe ọma otu udo weta ego anyị kenere rinne the Arab though he plays so hard anyị kenere rinne even online many people are watching live now but anyị kenere rinne Arab though omenala Igbo ga-adị mana festival ọ na-eme n'ụbọchị taa festival ahụ for 3 days kedu afọ ị na-agọli ya n'ụbọchị taa Onye kacha mma iri ya nke bụ ego ka ya akpataba mana achọrọ ka abịawali ya ise ka Timoni Ikpera ịmama ya na-emeli ya ndị dụrụ adị ya ekweta ndị kwetara ekweta ya ekwetesi ike ụdị a njiwe ekwe n'ụdị akụ eju adị mma ya dịrị ya onye amụma nna m ekene rinne wezi ijide ka iji onye sa jekọ na ọ na-eme mma iwe lụte wee nọ nye n'ụbọchị taa nwa ekene rinne wezi ijide ka iji onye amụma tumoro dị nwanne echi dịkwa anyị mara otu nsi wee iwe na-eje ebe anyị dị abara ife ọgụ anyị na-ekene rinne afọ gị na nke a na-etu gị ụmụ ya na-emesiri ike nna m ekene rinne kedu ọfọ ị na-aga ọrụ igwe dị na eburu ụbọchị taa ọ na-eme agụ festival ya ọfọ na-aga igwe dị na festival n'oge mmekọ nka ndụ na-arụ isi ike ihe akụ nakwa arụkwarụ na festival maka na-abụ ụba na nke dịsi ihe ma obere na ihe nkene si ihe ya ịkpọtago na igwe Jonebu bụ onye a na-ekpelụ ga na-eweta ihe ga na-eji were arụkwarụ na ndụ na-arụ isi ike asị na omenala Igbo ama nna ana na riri agwụ festival anyị dịcha ya elite arụ ike elite ego lite ọbụla bụ ọchịchị obi anyị omenala Igbo ma nna obodo ọbụla nwere omenala nke anyị ma bụla anyị arụ edebe obi ka a na-etu ọzọ nne asị na ọmara ka eji aga na ife ọ bụ nna m anyị nọ na Nando n'ụbọchị tata maka festival of Agụ alụsị ego Jonebu wee na-asị ka mmalụ otu na ya si wee dị nju erute n'ụbọchị tata mbụ bụ na ọga nke Ezechukwu na Nando ọzọ ugo ebe n'aja bụ ọga mụ bụ Omeka Agụ Igwe mụ bụ onyinye mgbata Okechi mụ bụ Omeka Agụ Igwe ikoliko oyi na ọma mbala onye ụka ọkụzụ niile onye ụka kọmedi ọmụ bụ dibịa nli na ọbịa na ịntanetị so taanị mụ na ọkwụmụ laja mọni kedu ọfọ pụrụ iche na-agọli ya n'ụbọchị taa na-agọli onwe otu ihe ọzọ mma mmegwu maka na chi ya emezigoro ya ebe ọ ya emeli ya o nwee ụlọ enu nwe ụlọ ana nwee moto ego abụrọ mkpa ya ibe nyozi Chukwu ya nye ya bụ ogologo ndụ ọgụsị ya maka na o nwesighị ibe ọ ya enwe arụ adịghị mmadụ ndị bi ya mma ọ bụ ụmụ ego na chi ya agọzighị ya nya bụ ọbọ nna agọli ya taa nwoke m kwụlụ n'akụkụ nna m ekene rinne egwekwu na trọpụ ya n'ụbọchị tata mana a sị ka emeta afọ gị na nke a na-etugo bifo Ebuka na onwe nye my namesake dị Raja ekene rinne kedu egwukwu na trọpụ ya wele ka ọfọ ị na-agọli ya n'ụbọchị tata anyị nwa na-eme oriri festival ya ọfọ m na-agọli ya na oriri festival ya ọfọ m na-agọli ya na oriri festival ya nwanne na Ebona nke arụ ọzọ ya aka arụ ise ọma ya abata ogologo ndụ arụ isi ike ogbu n'iru obute m ogbu n'azụ bute mma n'ọm ndụ ka ọ na-azụ ihe n'ahịa ya bụ ka mmadụ si chi ụlọ nwoke ibe si mere ibe ọ na-eme na-aga nke a bụrụ nke a wee sị ma ọ na-eme ma ọ na-emerụ na nke ya bụ chọp lọg so nwere ibe na-eme anyị na ya asị omenala Igbo ga-adị ọ ya adị ọma nna nna obodo ọbụla nwere their own culture kọcha nke anyị adịkwa na ekene rinne ya na-asị jide ka iji esa jekodo na-eme mma ekene rinne nna m dotewe m nke a na-etu ọzọ aja $1 million
trong bài vai bác Omega. Well,
Thank you.
Arab go. The Arab blow. Bro, what's going on? Everywhere good. Everywhere is cool. General movement. Exactly, general movement. Today is great. My back on. All right. Arab money. Ayi bawo. Ọkọ yẹ kú gánà mẹ. Ọ̀rẹ́ kọ́ náà gán yẹn yẹn. Ọ̀rẹ́ bawo. Etí ká yẹ kó so wọ̀ náà yẹ kó kí rẹ. Kọ́lá èso. Anyị nọ n'obi eze Chukwu ọbara tụle n'ebi gbọdọ n'ebu mmeji egwu pẹ̀lú nwanne m ekwesị na nsogbu ịnanụ nwanne m na-adị ọbara tụle olugbo ekele igbo okwu nwanne m Arab mahal, udah bukan lewu. Sama mama, angin lewu tu. Angin lewu tu. Angin lewu tu. Anyị sị mụta n'afọ gị na nke a na-eti akọwago mana ka ejiri ọnụ wee kọwala ọra n'eze ndị na-awọchi gị laịf ugbu a. Apa m bụ Chukwuma, High Chief Dr. Chukwuma Igbo Ikem
alụsị mmanya na meke na eri nne a sị lekọtara m otu John na-ebu nne si wee dịrị jụ gbalị ya zụta n'ụbọchị tata anụ ọ na-eri oriri ya gwụ Eze Chukwu bụ young man ya na nwatakịrị na-eme ọfụma ya na-ekrezi maybe a connect and mmadụ imeli ibe ọ bụ na dibịa ihe na-eme n'ụwa na o nwere ibe na-eme tie ọ ma agụ ndị ọzọ agụ mana iwe dibịa na-eme tie ndị ọzọ ga-adị interested ịbanye na dibịa so obi dị m obi a nwere tata ọ na-awa ji n'elu olili agụ then maka na ọ bụ na agụ abatara ma agụ bata na agụ ya bata so n'oge eli olili na meke na-eri nne so na obi dị m ụtọ ọ bụrụkwa n'ime ncha ime ka agụ ya batara okwute ọ nwere ya bụ agụ ya batara imi n'ege n'ime ma nke ya batara okwute kwere ka ọ na megịnị oli ya megịnị onye na-azụ azụ onye na-enye enye na onye na-enyere enye abụrụ so na obi dị m ụtọ kasị ọbata na ekere m Chineke nna na-ekwe na nke ọ na-eme arụ a na nke arụ na-abịa abịa aka okwu tata na Serike nke Chukwu na-enwele ndụ arụ ike na ego ya bịa ejikwuchie ya mmaji kwuru mmaji na nke ọ na-eme nke arụ a na-ekwe na nke dị aka na-ekwe na onye ọbụla abịakwala n'ibie ji ezigbo ọkpa ya bịa ego ọkpa ya esikwa onye ha wee na wee gaba n'ibie were ajọ ọkpa bịa ajọ ọkpa sikwa onye ha wee na n'oyibe mmadụ ga-ebe mmadụ gabara onye ahụ ya ka ya abịa emekwa gịnị na-echi onye ahụ ma n'iru ma n'azụ anya ndị weta n'ebe a ga-adị aṅụrị maka ebe mmadụ mere ọbịa ọbụla ụlọ nna m ekenere nne Chief Priest ewesị ijide ka iji nọdịrị izi akpọ oku bịaza ụlọ ọbụba onye wee skuza ekenere nne si ijide ka iji the Chief Priest omume na Nando ekenere nne ekenere nne Uche Ezuike ọcha Nando nna m ekenere nne Uche Ezuike Uche nke a na-etubu nna m onye ebe ya nna m ekenere nne a sị ijide aka kwatara ọra dị na ụbọchị ugbu a afọ na aka na-etubu nwoke bụ dibia m ekwu ya Eze Chukwu bụ a very young promising man ị ga-abụrụ esi onwe adị nwe ego arụbụna gụbute ibe eme ọgụ izọ mmadụ nọ n'ejikwu na oche emeta ngwe ya wee sịpụta ọ emetie ndụ metie arụ ike metie ego oyibo metie ọgwụgwọ bụ nwaanyị abụ dibịa bibie arịbara mma ụmụ arọ Eze Chukwu mmadụ Chukwu ya onye tụọ ahịa ada n'ugbo onye kpekpere dị mma onye emerie anyị chọwa anyị so na mmadụ anyị bebie taa nzọkwa na biya mmadụ bezufu esi anyị na-abụ onye si anyị na-aga onye na-azọ na azụzọ anyị tụọ ahịa ada n'ugbo onye si na anyị wele anazeli anịkọrọ onye abụọ ya ekwuli ya si na nwe ya bụ ezi ndị obodo kwuru ya egolizi ya nwere isi anyị si na ọchọkwa ya bụkọrọ anyị ọ bụla ngarịba ji eme ebe anyị adị ndụ ọzọ nnekwu Chief ekenere nne pasụ bụ ka ọ tọrọ olu onye pasụ ọrụ gị n'ihe kọrọ ụlọ onyonyo nne m ekenere nne maka a sị na onye ọbụla eburu isi na-acha mmemme na ọ bụrụ obere ego ka eji maka weta nye ekenere nne ka anyị mụta nke a na-etu n'afọ nna m ekenere nne ekenere nne a sị ka ọfọ pụrụ iche ị na-agọlụ alụsụ Jeneb ndị ilo na-anwụ ya na-akpụ oyibo abịa a na-eme na nkịtị ebe niile aba na-eme emecha ha na-achịrị asị nwa akwụkwọ na-ebido anyị tupu ahụ anyị na-enwe relation ekeche na nne mụ na etuwe mgba nne anyị na-abụ o nwere ike ọma nwe n'ihe
I can hear in I can hear the one can it too also. Oh, no, so I can hear in there. Oh, Chalando, make around and I watch it live. So I can have a make around you. Main call you and I watch it and I watch it live. Ocha, I don't was a value. Veku ka na-eme ma mbọ ka nwe nke ị na-eme Hey!
Aya. Anamatu
egwu gidigidi maka gịnị ibe na-efu n'obi m n'ọnụ ịdakụrụ onye gwọrọ onye ga-ego tolulu anyị ma akwụkwọ na ọgbọ ọmụta anyị igwe eto na-egwu nwoke igwe eto na-egwu nwoke nna m ekele eri nne o afọ gị na nke a na-etu gị ka afọ gị na nke a na-etu gị mana ọ bụ odogwu nwoke ekele eri nne asị mmanụ kedu afọ pụrụ iche ị na-aga ọlụ alụsị Jodep ego n'ụbọchị taa people na watching live onwe ndị mmadụ na-ede iwe a na-etu aba oge arọ nke a si ọbara tule anyị kere eri nna m anyị wetazi maịk na ebi ebe akawa arụ ị na-eme mma obodo gị hụrụ amalị ị na-eme ndụ obodo gị hụrụ amalị oge mgbe ka a na-akpọ ọbalatụrụ ọbalatụrụ igwe dada n'ikem nne abụ na ama agụ ka ọ dị agba ọgwụ ibe onye ebeli ka eji epụta ihe pụta n'ime obodo ome idere mma ọ na-ekele kirikiri nwoke dibịa atụ ata dịka obodo ebe ndị mma n'ọbịa nwoke dibịa atụ ata dịka obodo ebe ndị mma n'ọbịa nwoke na ọrụ otu ọ dịka ọgbụgbọ ndị mmadụ
ọnụ onye bụ n'ebe anyị na-eme maka ụwa ka anyị na-emelere onye bụ na mmemme obodo ahụ weje n'ụwa bụ obodo ya weje n'ụwa bụ obodo ya obere ọka na mma emezi weje n'ụwa